kansụl ime obodo dị iche iche enwere na Anambra steeti abụrụgo ndị a gwara ka ha wepụta usoro kwesịrị ekwesị maka kansụl ime obodo ndị anụnwa ka ha wee nwee ike ịdị na-ahazi ọnatarachi ndị enwere na uru dịgasị n'ihe gbasatara ntolite nke kansụl ime obodo ndị ahụ. Managing Director na Chief Executive Officer Anambra State Investment Promotion and Protection Agency ANSIPA Dr. Maka kpọrọ okwu a na 2024 Ọgbara Economic Summit bụ nke a chịkọbara n'Awka. Onye nta aka Mbebeleze pụtara anyị akụkọ ka ọ na-ekwu okwu n'isiokwu gbadoro ụkwụ na otu ga-esi wee mee ka obodo Okpuru chawapụ bụrụ ejiamaatụ n'ihe gbasara iji ego chụọ ego. Onye isi ụlọ ọrụ ANSIPA bụ Dọkịta Okoye nọrọ oge ọ na-agụpụta ihe dị iche iche enwere ike ime na mpaghara Okpuru iji wee kwalite akụnụba mpaghara ebe ahụ nakwazi Anambra gbaa gburugburu, ndị gụnyere ma ọrụ ugbo, iji ego chụọ ego na imerime ihe ndị ọzọ. Kwesịrị nnọọ nkwa na ụlọ ọrụ ANSIPA ga-agbanyesi ike ịhụ na ha kpọtara ndị mmadụ eji okwu ha agba izu n'ihe gbasara iji ego chụọ ego iji wee hụ na ebumnobi enwere iwulite akụnụba mpaghara ahụ na Anambra gbaa gburugburu ga-abụ ihe ga-apụta ihe n'oge na-adịghị anya. Ka ọ na-ekwu okwu banyere ya bụ amụma nkwalite akụnụba na mmepe obodo Okpuru na Anambra steeti gbaa gburugburu, ya bụ onye isi ụlọ ọrụ ANSIPA kwesịrị nnọọ nkwa na ụlọ ọrụ ANSIPA dị njikere oge ọbụla inyere ndị Okpuru aka ime ka ebumnobi ha n'iwulite akụnụba ha nakwazi akụnụba steeti abụ ihe ga-apụta ihe.